ACC family from Awuda Nobi. Obu na ono genjo ono ja chapota na Nobi bo ananso. Akwezi obu. Yes. Oha ka na nabata kita. Onde Omuago nke dị na Nobi. Nobi bo ananso. Anye so no no. Batabano. Yes. DJ. Ijawale. Let's go. Yes. Nditira na banyi. Kaina na batakita. Thank you. Yes. Biko oyo abona ngano ntio Chineke onye pụrụ ihe niile ndị nọ n'ihu nkụta abụ ọgọ nwoke bụ Charles Chukwudi Ogebuka na da nwaanyị bụ Chinelo Nwadialọ. All right. Aka na m ekene nnukwu tọọyị m oti mbodombo. It's okay. Yes. Djibouti Empire! On our live.
This is DJ Too Much. My best friend, cool than that with a girlfriend. She get to girls and they like Takasufi. So many bullshit, I can't any girls when they come from home. AJ boys and they like to throw it. Almost see that, hey, crazy just like maybe stallion. But my girlfriend, they hear me talking now. That's why I go. Loud dice. Oh, la, See what you be to look for. You must not ask the question. I just have to listen.